Akwụkwọ nke Mak, isi nke mbụ. Mmalite nke oziọma Yeshua ọkpara Chineke dịka e dere n'akwụkwọ ndị amụma. Lee, m na-eziga onye ozi m n'ihu gị, onye ga-edozi ụzọ gị n'ihu gị. Okwu nke onye na-eti mkpu n'ọzara bụ, kwadebenụ ụzọ Onyenwe anyị, mee ka ụzọ ya dị mma. Jọn mere baptizim n'ọzara, ma kwusaa baptizim nke mgbanwe nke mmadụ maka mgbaghara nke mmehie. Ndị Judia na Jerusalem niile bịakwutere ya, o wee mee ha niile baptizim n'osimiri Jọdan, na-ekwupụta mmehie ha. Ugbu a, Jọn yi akpụkpọ kamel na eriri akpụkpọ anụ gburugburu ụkwụ ya. O riri igurube na ọkpụkpọ ọhịa. O kwusara sị, "E nwere otu nwoke ka m ike na-abịa n'azụ m, onye m na-erughị eru ịtọpụ nkọ akpụkpọ ụkwụ ya ma tọpụ ya. Ọ bụ eziokwu na eji m mmiri mee unu baptizim, mana ọ ga-eji mmụọ nsọ mee unu baptizim." N'oge ahụ, Yeshua si Nazaret obodo ndị Galili bịa. Jọn wee mee ya baptizim na Jọdan. Mgbe o si n'ime mmiri pụta, Yeshua hụrụ ka eluigwe kpuchie ya abụọ, mmụọ nsọ wee fedakwasị ya dịka onyinye. Mgbe ahụ, olu si n'elu pụta na-asị, "Ị bụ ọkpara m mara mma, onye ihe ya dị m ezi mma." Ozugbo ahụ, mmụọ nsọ duru ya gaa n'ọzara. Ọ nọrọ n'ọzara ruo ụbọchị 4. Ekwensu nwara ya ọnwụnwa, ya na anụ ọhịa nọkwa. Ndị mmụọ ozi sokwa ya. Mgbe a tụbara Jọn n'ụlọ mkpọrọ, Yeshua bịara Galili na-ekwusa ozi ọma Alaeze Chineke na-asị, "Oge ezuola, Alaeze Chineke dịkwa nso. Gbanweenụ onwe unu, nụrụnụ ozi ọma ahụ." Ka ọ na-eje ije n'akụkụ oké osimiri Galili, ọ hụrụ Saimọn na Andru nwanne ya nwoke ka ha na-atụba ụgbọ n'ime oké osimiri n'ihi na ha bụ ndị ọkụ azụ. Yeshua wee sị ha, "Soronụ m ga-eme unu ndị na-akụta mmadụ." Ha wee hapụ ụgbọ ha ozugbo wee soro ya. Nke Alaeze Chineke na-asị, "Emezuola, Alaeze Chineke dịkwa nso. Gbanweenụ onwe unu, nụkwanụ oziọma nke oké osimiri Galili." Ọ hụrụ Saimọn ka ọ na-eje ije n'akụkụ ebe ọ dọwara ya nwanne ya nwoke na-atụba ụgbọ n'ime oké osimiri n'ihi na ha bụ ndị ọkụ azụ. Yeshua wee sị ha, "Soronụ m ga-emekwa unu ndị na-akụ azụ mmadụ." Ha wee hapụ ụgbọ ha ozugbo. Ha wee tọgbọ ya ntakịrị. Mgbe ọ gafesịrị, otu onye na-eje ozi, ọ hụrụ ndị ngwọrọ, nwa Zebedi na nwanne ya nwoke dịka ha nọ n'ụgbọ mmiri na-edozi ụgbọ ha. Ọ kpọrọ ha, ha wee hapụ nna ha Zebedi n'ụgbọ mmiri ya na ndị ohu ya wee soro ya. Ha wee banye Kapanọm. Ozugbo ahụ, n'ụbọchị izu ike, ọ banyere n'ụlọ nzukọ wee kụziere ihe. Ọ jụrụ ha anya si n'ozizi ya, n'ihi na ọ na-akụziri ha ihe dịka onye nwere ikike, ọ bụghị dịka ndị ode akwụkwọ. E nwere otu nwoke n'ụlọ nzukọ ha nke nwere nka. Mmụọ ọjọọ wee tie mkpu sị, "Ee, gịnị jikọrọ anyị na gị, Yeshua onye Nazaret? Ị bịara ibibi? Amaara m gị maka ihe ị bụ, ya bụ onye nsọ nke Chineke." Yeshua bara ya mba sị, "Nọrọ jụụ ma si n'ime ya pụta." Mmụọ ọjọọ ahụ wee tie mkpu n'olu dị elu wee si n'ebe ọ nọ pụọ. Ha niile wee tụọ ụjọ, nke mere na ha jụrụ ibe ha sị, "Gịnị bụ nke a? Ozizi ọhụrụ dị aṅaa ka nke mbụ a?" N'ihi na ọ na-enye ndị mmụọ ọjọọ iwu mgbe niile site n'ike, ha na-erubekwara ya isi. Ozugbo ahụ, akụkọ ya gbasara
n'ógbè niile dị nso na Galili. Mgbe ha si n'ụlọ nzukọ ahụ pụta, ha banyere n'ụlọ Simon na Andrew, ya na ndị ngwọrọ na ndị mmụọ ọjọọ. Nne Simon dị na ọrịa ahụ ọkụ. Ha wee kọrọ ya ozugbo. O wee bịa jide ya n'aka, bulie ya elu. Ahụ ọkụ ahụ jidekwara ya. Ọ nọkwa na-ejere ha ozi. Mgbe oge anyanwụ dara, ha kpọtara ya ndị ọrịa niile na ndị nwere ha niile. Obodo ahụ dum zukọrọ n'ihu ya. Ọ gwọrọ ọtụtụ ndị ọrịa dị iche iche, chụpụ ọtụtụ ndị ọrịa. O kweghịkwa ka ndị ọrịa kwuo na ha maara ya. N'isi ụtụtụ tupu chi abọọ, Yeshua biliri wee pụọ gaa n'ebe dị jụụ wee malite ikpe ekpere. Simon na ndị ya na ha nọ so ya soro ya nke ọma. Mgbe ha chọtara ya, ha sịrị ya, "Mmadụ niile na-achọ gị." O wee sị ha, "Gaa n'obodo ndị dị nso ka m wee kwusakwa ozi ọma n'ebe ha nọ, n'ihi na apụwo m maka ebumnuche a." O wee kwusaa ozi ọma n'ụlọ nzukọ ha niile na Galili, ma chụpụ ndị mmadụ. Mgbe ahụ, otu onye ekpenta bịakwutere ya. Onye rịọrọ ya gbuo ikpere n'ala n'ihu ya, sị, "Ọ bụrụ na ị chọrọ, ị nwere ike ime m ka m dị mma." Yeshua wee nwee ọmịiko n'ebe ọ nọ. O wee setị aka ya metụ ya aka, sị, "Achọrọ m ka a gwọọ m." Mgbe o kwusịrị okwu ahụ, ekpenta ahụ pụrụ n'ahụ ya ozugbo. E wee mee ka ọ dị ọcha. Mgbe o nyere ya iwu doro anya, o zipụrụ ya ozugbo wee sị ya, "Hụ na ị gwaghị onye ọbụla, kama gaa gosi onwe gị nye onye nchụaja. Nye ihe ndị ahụ Mozis nyere n'iwu ka e wee nye gị ha, ka ọ bụrụ ihe akaebe nye ha." Ma mgbe ọ lara, ọ malitere ịkọ ọtụtụ ihe na ịkọwa eziokwu ahụ, nke mere na Yeshua enweghị ike ịbanye n'obodo ahụ n'ihu ọha, kama o guzoro n'èzí n'ebe ndị tọgbọrọ n'efu. Ha wee bịakwute ya n'akụkụ niile.